mmadụ ruru otu puku n'ọnụọgụ na otu narị na iri abụọ na ise bụ ndị nọbụ n'otu Labour Party arapụgo ya bụ pati banyetazịa n'otu APGA bụ ụgbọ na-aga aga wee sị na ha na-enyezi gọvanọ Chukwuma Soludo nkwado n'ọchịchị ya. Gọvanọ Soludo nabatara ndị ọhụrụ anọ na prọfesọ Dorako nyere Women Development Center bụ nke dị n'Ọka. Onye nta aka anyị bụ Eji Ike Abara wetara ya akụkọ a. Bụ mbanye ndị otu ndị ọga Warriors si na Labour Party wee banye n'otu APGA bụ nnọọ nke ọ bụ onye nọ n'isi ya bụ onye ji ọkwa National Coordinator nke otu ahụ bụ Chief Rochas Oji. Onye ọzọ sokwezi wee nọ n'isi ya bụ onye ji ọkwa steeti nakwazi Local Government Coordinator nke ya bụ otu. Onye ji ọkwa chairman nke otu APGA na Anambra steeti ọkaikpe Ifeatụ Obi-Okoye kwupụtara na ihe mere nnọọ mirikiti ndị mmadụ ji wee si n'otu pati ndị ọzọ na-abanye n'otu APGA n'oge ugbu a bụ n'ihi na gọvanọ Chukwuma Soludo alụgo ọrụ karịrị ọrụ ndị gọvanọ niile chigoro na Anambra steeti rụrụ n'oge nke ha n'obere oge a ọ chigoro Anambra steeti, ebe onye ji ọkwa onye ndụmọdụ pụrụ iche nye gọvanọ Chukwuma Soludo n'ihe gbasara ihe ndọrọndọrọ ọchịchị bụ dọkịnta Alex Obiegboru kwupụtara na otegori ha ji na-agbanyesi ike na-agwa ndị otu dị iche iche okwu ihe ga-akpata ha ga-eji wee kwado ọchịchị ọkammụta Chukwuma Soludo ka ọ na-anabatazi ndị otu ahụ. Gọvanọ Soludo onye kọwara otu APGA dịka otu na-agba mbọ iweta ọdịmma na Anambra nakwazi na Naijiria gbaa gburugburu gosipụtara olileanya ọ nwere na mgbe na-adịghị anya na ya bụ otu APGA ga-abụzi ọkaibe n'ihe gbasara ndọrọndọrọ ọchịchị na Naijiria gbaa gburugburu. Gọvanọ Soludo gazi n'iru kwe nkwa na ọ ga-agbanyesi ike ịlụ ọrụ ma hụ na Anambra steeti bụ steeti na-aga n'iru otu o si wee kwesịe ma bụrụ ọkacha ibe na Naijiria na n'ụwa gbaa gburugburu.